Obi waking Kwamon, Bondamanjamon. According to multiple reports, there are these going multiple reports coming out since on Sunday that now Onye Eze Jesus Apatago. Man, due to I don't want to put all hope on people, and also then I was waiting patiently. So today somebody shared a video that was shared by Onye Eze Jesus on his WhatsApp status. Because from the look of things, from this video, this is a current look of Onye Eze Jesus. Obuluni na iso na ndị na-afụ ya mgbe ha na-abịa court say court asero. Obuluni iso na ndị na-afụ ya mana this is his current look. So but we cannot really ascertain where this video was made, man, according to the people posted here that shared it. Hasena, he posted that video today. And from Oku, it shows that indeed Akametotalia and the way Osiwe arrange you that indeed this is Onye, not AI generated. Yotago for the big video in according and aboro AI generated, Nkoju can aboro manipulated or image doctored. The reason why NJ will tell this video here is that if the ongoing reports that we are still hearing borrow through, a matter that very soon I have for Eke hit and I have for Aquakoko. And don't really hook was he hobony in a megikobe akagoto. So does it mean that now he has been, now chogia and worry half on ebono? Or does it mean that now imago that now ndoors on well one or two things alota naka? Because Onye Jesus we all know like to talk in proverbs, except in Jesus more like I want to make video. When we need a decode some of the things on Eko. Manakande Bunu no get on the buy. Then the latest video on Jesus go sinanga webpata. And also learn to now subscribe on our channel because we are always here to give you out the latest information on ground. One. Life is all about faith and belief. Ubaka goto emegidere mmadụ ibe nchọpụta n'ụwa na ọkwa ndị na-eme ife ọjọọ na-eji ndị ọzọ ekpuchi. That's what I believe in this life. Onye ọbụla na-eme ihe ọjọọ na-ala ike iji onye ọzọ ekpuchi, mana ka ikpuchi taa ya ekpuchi echi. Ife ọma mmadụ na-emekwu echi, ife ọjọọ mmadụ na-emekwu echi. Ese na-aka ụka ka baalụfụ na ụka ọ na-aka bụ Siginobi abụ na eji n'ụka na-ekpuchi mana atọ ọnụazụ iburu bụrụ sucking demon. Ife ọbụla ị na-eme n'ụwa ụka dị n'obi. Ị na-ebe ụfọdụ ndị fada na-eme itufuo chapelet. Ị na-efe ụfọdụ ndị kpọnwụ fada pastor na-eme itufuo Bible. So n'ụwa na-eme ife gị na chi gị kwụkwụ aka gị ọtọ. Ife eji wee bụrụ mmadụ bụ na ụfọdụ ndị mmadụ bụ mma iru na-abụ. Ido na gị na fa pụtata echi niile chameleon. Mana ọchịbara ma aja ọsọ ga-adagbu onwe ya n'aja ada. Ịdara n'izu ịda n'ọnwa, ịdara n'ọnwa ịda n'arọ. Ife ọjọọ mmadụ mee gbagodo arọ ọkwa echie. Imegide mmadụ ibe maka na ịkarịrị ya. Emesi onye ọzọ ga-emekwa ya nwe mee ya ụmụ gị. Mkpụrụ onye ka okwukwa na-echi ife ọkwa ọsọ gị nọdụ taa enwego ndị nne ya before you. So na-ekele ọrụ eke ekelekwa m ụnụ ome ife jide ọfọ. Onye anyị na-emegide taa onwe ife o mee ka ọ maka na ịkarịrị ya. Onye anyị na-eme ya taa o nwere ife o mee ka ọ maka na ịkarịrị ya. Charity begins at home.